ekwupụta m gwa Chineke ji ike niile na ọnụ ụmụnne m na-emehiela m nke ukwuu site n'echiche na okwu na omume site n'ịhapụ ezi omume o kwesịrị na m ga-eme site na mmehie m nke kasị ukwuu. Ya ka m ji arịọ Maria dị ngọzi Virgin ọ bụ ma ndị mmụọ ọma ma ndị nsọ niile na ụmụnne m ka unu yọbara m osebere ụwa Chukwu anyị. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị gaa ma duru anyị na ndụ ebighị. Otito dịrị Chineke n'elu kasị elu. Otito dịrị Chukwu n'elu kasị elu, udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Otito dịrị Chukwu n'elu kasị elu, udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Otito dịrị Chukwu
n'elu kasị elu. Udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Otito dịrị Chukwu n'elu kasị elu. Udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Otito dịrị Chukwu n'elu kasị elu. Udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Otito dịrị Chukwu n'elu kasị elu. Udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Otito dịrị Chukwu n'elu kasị elu. Udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Amen, amen. Amen, amen, amen. Amen, amen, amen. Amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke nna ji ike niile, n'ụbọchị taa ka i jiri kpakpando duru ndị mba ọzọ bịa gosi ha so otu nwa gị bụ Jesu Kristi. Anyị na-arịọ ka i site n'obi ọma gị mee ka anyị bụ ndị matara gị ugbu a site n'okwukwe, bụrụkwa ndị ị ga-eduru duba n'otito nke eluigwe, ebe anyị ga-ahụ gị dịka i siri dị n'onwe gị, site na dị inwe n'anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, Chukwu site n'ụwa atọ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Kulite, chawapụta, maka na ihe gị abịala. Ebube nke Onyenwe anyị na-awalitere gị.
ọ bụ ezie na itiri gbachiri ụwa niile, ọchịchịrị ka kpuchikwa ndị mmadụ, ma ebube nke Onyenwe anyị na-awalitere gị. Ugbu a Onyenwe anyị awalitela n'elu gị, ebube ya epupụtala ihe n'elu gị. Mba dị iche iche na-abịa n'ihe gị, ndị eze na-abịakwa n'ihe gị nke na-amụkesị n'ụzụ ụtụtụ. Welite anya gị negharịa ebe niile, mmadụ dum na-ezukọta na-abịakwute gị. Ụmụ gị ndị nwoke si n'ebe dị anya abịa, ejikwa nwayọọ kuru ụmụada gị n'aka na-abịa. Mgbe ị hụrụ ihe ndị a, ihu gị ga-abụ sọ ọchị. Mgbe ahụ obi gị ga-ejupụta n'aṅụrị, na-awụlikwa elu n'ọṅụ, n'ihi na akụ na ụba ga-esi n'osimiri na-enubatara gị ka mmiri. Akụ na ụba nke ndị mba ọzọ ga na-abịakwutekwa gị. Ịnyịnya ibu ga na-enubatara gị n'igwe n'igwe. Ụdị ịnyịnya ibu dị iche iche nke ndị Midia na Ifa ga-agba gị gburugburu. Onye ọbụla bi na Sheba ga-ebute ọlaedo na mgba isi ọma, kwere ukwe otito nke Onyenwe anyị na-abịa. Okwu nke osebụrụ ụwa. Abụ ọma na azịza ya. Ihe anyị ga-aza bụ: Onyenwe anyị, mba dum ga-ada n'ihu gị, gbuoro gị ikpere ala. Onyenwe anyị, mba dum ga-ada n'ihu gị, gbuoro gị ikpere ala. Onyenwe anyị, mba dum ga-ada n'ihu gị, gbuoro gị. Biko Chineke, were ikpe nkwụmọtọ gị nye eze, nyekwuo nwa eze ezi omume gị. Ọ ga-eji ikpe nkwụmọtọ chịkwawa ndị nke gị, bịakwa kpeziere ndị a na-emegbu emegbu ikpe. Azịza Onyenwe anyị, mba dum ga-ada n'ihu gị, gbuoro gị ikpere. N'oge ya, ezi omume ga-epupụta dịka ahịhịa dị ndụ. Udo ga-adịgide ebe niile ruo mgbe ebighị ebi. Ọ ga-esite n'oké osimiri chịruo ọchịchị n'oké osimiri ọzọ, bịakwa site n'oké osimiri chịruo ọchịchị n'ebe ụwa kwụsịrị. Azịza Onyenwe anyị, mba dum ga-ada n'ihu gị, gbuoro gị ikpere ala. Ndị eze si Tashish na ofe osimiri ga-abịa tọrọ gị mmamma. Eze ndị Sheba na Seba ga-ebutere ya onyinye.
eze niile dị n'ụwa ga-egbu ikpere n'ala n'ihu ya, mba dum ga-agbara ya odibo. Ọsịsọ onye nwe anyị, mba dum ga-ada n'ihu gị mara gị ikpere ala. Ọ ga-agbapụta nwa ogbenye ahụ n'etiku ya, ọ ga-agbapụtakwa onye ahụ a na-emegbu emegbu, onye na-enweghị onye enyemaka. Ọ ga-emere ndị nọ na mkpa na ụmụ ogbenye ebere, ọ ga-azọpụtakwa ndụ ụmụ ogbenye. Ọsịsọ onye nwe anyị, mba dum ga-ada n'ihu gị Bụrụ gị ikpere ala. site n'ọzọ onye nwe anyị, mba dum ga-ada n'ihu gị kpọrọ gị ikpere ala. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi nke Pọl degara ndị Efesọs. O were m anya na unu anụla na Chineke site na amara ya enyela m ọrụ ilekọta ezinụlọ ya maka ọdịmma unu. Eleghị anya, unu anụkwala na Chineke kpughere m ihe omimi n'ụzọ nzuzo ya, mee ka m mata ha, dịka m dere na nwantịntị mbido akwụkwọ ozi nke a. Ihe ahụ a na-ekweghị ka ndị mmadụ mara n'oge gara aga bụ ihe mmụọ nsọ kpughere ndị ụmụazụ na ndị amụma ya dị nsọ n'oge nke anyị. Ihe omimi ahụ bụ nke a: n'ime Jesu Kristi, ndị mba ọzọ na ndị Juu so nwere oke dị na ụlọ Chineke, na ha soro ndị Juu bụrụ akụkụ otu ahụ Jesu Kristi ahụ, na ha sokwa keta oke na nkwa ahụ o kwere site n'ikwusa ozi ọma. Okwu nke osebụlụwa Hallelujah. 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 Anyị hụrụ kpakpando ya mgbe ọnwa litere, anyị wee bịa isekpuru onye nwanyị. Hallelujah. Hallelujah. Hallelujah.
nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Mathew dere. Mgbe a mụrụ Jesu na Bethlehem nke Judea, mgbe eze Herọd na-achị, ndị amamihe na-akọwa kpakpando siri n'ọwụwa anyanwụ bịaruo Jerusalem. Ha wee jụọ sị, olee ebe ọ nọ bụ nwa ahụ a mụrụ ọhụrụ ka ọ bụrụ eze ndị Juu? Anyị hụrụ kpakpando ya n'ọwụwa anyanwụ wee bịa ịkpọrọ ya isi ala. Ma mgbe eze Herọd nụrụ ihe a, obi lọrọ ya na ndị bi na Jerusalem mmiri. Herọd wee kpọkọta ndị isi nchụaja na ndị nkụzi iwu Moses niile wee jụwa ha ebe a ga-amụ Kristi. Ha wee sị ya, na Bethlehem nke Judea, n'ihi na otu a ka onye amụma si dee ya, gị bụ Bethlehem dị n'ala nke Judea, ị bụghị nwa nke ntakịrị na ndị na-achị achị na Judea, n'ihi na onye ndu ga-esi na gị pụta, onye ga-azụ ndị nke m bụ Izrel dịka atụrụ. Emesịa, Herọd kpọrọ ndị ọkachamara ahụ na nzuzo wee jụta ha nke ọma banyere oge kpakpando ahụ pụtara ìhè. O wee ziga ha Bethlehem, gwakwa ha sị, jeenụ chọpụtanụ ya, ziterenụ m ozi ka m bịakwuo sekpuoro ya. Mgbe ha nụsịrị ihe eze kwuru, ha bilie gawa. Ka ha na-eje, ha hụkwara kpakpando ahụ ha hụrụ n'ọwụwa anyanwụ. Ọ pụtakwara ọzọ na-aga n'ihu ha. O wee gagide ruo oge ọ bịara kwụrụ n'elu ebe nwata ahụ nọ. Mgbe ndị amamihe ahụ hụrụ kpakpando ahụ, ha ṅụrịrị oke ọṅụ. A wee banye n'ime ụlọ, hụ nwata ahụ na nne ya bụ Maria. Ha dara n'ala gbuoro ya isi ala n'ikpere ala. Ha meghere akpa ha, nye ya onyinye nke bụ ọlaedo na mgba oke isi ọma a na-akpọ frankincense na ude nnukwu isi ọma a na-akpọ myrrh. Ha mesịa si ụzọ ọzọ laa ala ha, n'ihi na ozi ha nụtara na nrọ dọrọ ha aka na ntị ka ha ghara ịlaghachi na be Herọd. Ozi ọma ka o seburu ụwa. Ka anyị sikwe n'ozi ọma nke a nata mgbaghara njọ. Taa bụ Sọnde nke mbụ n'afọ 2026. Otu nwoke be anyị, ọ mụtara nwa, kpọọ ya Onyekwere. Onyekwere maka na ọtụtụ ihe megidere na ndụ ya, mege na ndụ ya, enwe onye kwere na ọ ga-amụta nwoke, ya amụta ya, kpọọ ya Onyekwere. Onyekwere sị m ga-arị ndụ taa. Onyekwere na m ga-adị wee hụ Sunday first. Maka na ọtụtụ ihe ndị gbara mgba, mana Chineke sị otu a ka ọ ga-adị. Chukwu ahụ mere anyị ihe ọma, ka anyị bilie unu kelee ya, jaa ya mma, kwụrụ n'ụkwụ gị abụọ. Ọ bụrụ na ụkwụ adịghị gị, nọdụ ala, nsogbu adịrọ.
obiọma dị gị na isoro bata ọ bụghị na nna ị batara 2026 isokwara bịa maasị na first Sunday of January si n'ala ala obi gị kelee Chineke. Ọ bụrụ na nnụnụ na-aja ya mma, ọ bụrụ na ikuku na-aja ya mma, ọ bụrụ na osimiri na-aja ya mma, ọ bụrụ na okooko dị n'ime ọhịa na-aja ya mma, kedu ihe mere na anyị bụ mmadụ ji anyị aghara aja ya mma? Si n'ala ala obi gị kelee Chukwu a, onye mere ihe ọma ka o rute m aka, ka o rute gị aka. Ị nwere ike na-eche na ị ka bụ nwa okorobịa ma ọ bụ agbọghọbịa, ma ọ bụ na ndị ejumeti gị anwụmabe, ma ọ bụ na ndị ejumeti gị arịawabe. Onye gwara gị jekwa ụlọ ọgwụ? Ị na-anụkwa akụkọ? Ị mara n'ihe mere rivon ndị gị onwe gị tọrọ? Lagwa anya na gburugburu gị. Ọ bụrụ na ị hụ ihe iji ekele Chineke, ọ bụrụ na ị na-anụ olu m, kelebe Chukwu, maka na ọ pụtara na ntị gị ghe oghe. O nwere ndị nwere elu nwaala mana ha adịghị anụ ntị. O nwere ndị nwere elu nwaala mana ha adịghị ahụ ụzọ. O nwere ndị nwere elu nwaala mana o nwere ọtụtụ ihe kọrọ ha. Ọ bụ eziokwu na o nwere onye zuru oke, ụwa ezu oke. Mana ọ bụrụ na ị nọ n'ụlọ Chineke taa, first Sunday of January, nwanne m nwoke, nwanne m nwaanyị, kenebe ya. Kenebe ya n'ihi na o ruru ya. Kenebe ya n'ihi na afọ ọma ya ebuka. Kenebe ya n'ihi na ọ bụ ya mere ka ọ dị taa. Kenebe ya maka na ngọzi o nwere for you and for me ọ ka karịrị akarị. Aha ya bụ ihe anyị Chukwu. Is there anything so difficult for God? O nwere ihe na ọ gaghị emeli? Ọ bụ ọtụtụ mgbe ahụ na-ama anyị gene ụjọ a na-atụ anyị. Ka anyị guzoro n'ụkwụ anyị abụọ si Chineke onye nwe m ekele dere gị, maka na ya si mere ya na-agbọ na ndụ anyị. Anya si mere ya na-eme. Anụ m n'ụlọ ya taa ikele Chukwu. Chineke imeelụ. Abatara m n'ọnwa Jenụwarị, first Sunday of January 2026. Ọka aka imeelụ. Ebube gị asọrọla m ụzọ, imeelụ. Afọ ọma ga-ezutele m, imeelụ. Obi ọma ga-erutele m aka, imeelụ. Chineke akpọkụrụ m gị ga-aza m, imeelụ. Wulere m aka gị ahụ elu. Aga m esoro ndị mozi na-enye gị eke. Kwobere m nkwa ahụ si n'ala ala obi gị. Aga m esoro ndị mozi na-aja gị mma. Si n'ala ala obi gị kwere Chineke ukwe a. Si n'ala ala obi gị, o si n'ala ala obi gị na-apụta. Anyị ga-adị n'ọhịa na-efufe aka na-enye gị ekele. Ụmụ mmadụ ebe n'ụwa na-egbu ikpere na-aja gị mma. Ha na-asị imeela, imeela, imeela. N'ezie ahụghị m ya, otito dịrị aha ya. O buru adịghị ike m laa n'igwe. O buruwo mmehie m niile, mmehie m niile. O buruwo mmehie m niile laa n'igwe. Ọ bụ ezie na ahụghị m ya, otito dịrị aha ya. O buru mmehie m niile laa ya. Onye ndị mozi na mmadụ na-ekele, anyị na-ekele gị. Onye ndị mozi na mmadụ na-ekele, anyị na-aja n'oge mma. Onye ndị mozi na mmadụ na-akpụ isi ala nye. Ewo nsọ, ewo nsọ.
ewo Chukwu ma nsọ nsọ ka Chineke ndị ewo nsọ onye jizi mgbozi na mmadụ na-ekele nsọ Chukwu na-anara ekele nsọ nsọ ka Chineke ndị. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Ka ị nọdụ anyị. Ndị eze atọ siri n'ọwụwa anyanwụ wee bịa ileta nwa a mụrụ na Bethlehem. Ụmụ egwu anyị na-eji agụ ṅụrịbanụ ka anyị ṅụrịbanụ ṅụrịbanụ na Kristi dị nwenụ eze amụrụ ọhụrụ onye nzọpụta ụwa niile abịawo. O nwere vaasị na-ekwu ndị eze atọ siri n'ọwụwa anyanwụ bịa ha nyere ya onyinye ọlaedo frankincense na mee onyinye a na-enye ndị eze. Ṅụrịbanụ ka anyị ṅụrịbanụ ṅụrịbanụ na Kristi dị nwenụ eze amụrụ ọhụrụ onye nzọpụta ụwa niile abịawo. Ọ bụ oriri ahụ ka anyị na-eri n'ụbọchị taa. Njem a nke ha gara adịka mkpa n'ebe anyị onwe anyị bụ ndị otu Kristi nọkwa njem ka anyị, maka na njem niile anyị na-eje dịka ndị otu Kristi bụ ije zute onye nwe anyị. We are on the journey to go and meet the Lord. Ọ bụ ihe njem anyị dịka ndị otu Kristi bụ. Ndị a n'onwe ha jekwere njem ịga zute nwa amụrụ na Bethlehem. That same Jesus Christ, that same God bịara ebe were ahụ were binyere anyị. Njem anyị dịka ụmụ Chineke gbakwasara ụkwụ n'okwu ahụ nke dị nwa anyị Jesu Kristi kwuru na ọ bụrụ na ị gụọ oziọma John chapter 15 verse 16, ọ sị, "You did not choose me, I chose you." Amen. Maka na ọtụtụ mgbe asị anyị chegharịa kwere n'oziọma, anyị echee na ọ bụ ka anyị onwe anyị wee họrọ dị nwe na Jesu Kristi, choosing Jesus Christ as my personal Lord and Savior. He has already chosen us. Ihe bụ repentance bụ responding to that choice. Maka na ya onwe ya adịgarị mbụ họrọ anyị. You did not choose me, I chose you. Ya onwe ya adịgarị mbụ họrọ anyị. Ọ bụrụzie na anyị anabatabe invitation ahụ o nyere anyị, ọ bụrụ na anyị anabatabe ọkpụkpọ oku ahụ o nyere anyị, ọ na-enwere anyị ndidi na-eche anyị tutu ruo mgbe anyị jiri obi anyị niile were nabata ya. And that is what is called repentance, nchegharị. So mgbe Paul na-ekwu okwu na ihe ọgụgụ nke abụọ taa na akpọrọ ya oku
as a steward of grace, na-akpọrọ ya oku ka ọ bụrụ onye nlekọta ezinụlọ Chineke n'ime amara nke dị nwe na Jesu Kristi. Ọ bụ otu okwu a ka ọ na-ekwu gbasara ya. That invitation, okwu ahụ akpọrọ anyị ka anyị bata n'ụlọ nke Chineke, bịa bụrụ ndị nlekọta, bịa bụrụ ndị so biri n'ụlọ nke Chineke, na-enwe ọṅụ n'ime ya. Unu n'anya n'ozi ọma, ndị eze atọ a bịara na ha si, we saw his star. They were not searching for the star. Enyere ha kpakpando. We saw his star at its rising, which means they were given a star. N'ihi amamihe Chineke tinyere ha n'ime, ha akọwa kpakpando ahụ wee ghọta ihe dị ya n'ime, wee respond, wee nwee ike chụrụ kpakpando ahụ were bịawa. Pọl dị nso na ihe ọgụgụ nke abụọ taa sịkwa anyị, ma otu aka ahụ ka Chineke jiri si na mmụọ ya wee kpughekwere anyị ihe omimi ndị a maka anyị onwe anyị bụ ndị nke ya, bụ ndị eziokwu, na ndị chọrọ ya ihu na ihu, na ndị na-achọ ka ha biri n'ụlọ ya, na ndị na-achọ ịbụ ndị akaebe nye ozi ọma ahụ nke esiri n'ebe dị nwe na Jesu Kristi nọ, n'aha ya, ọmụmụ ya, mbilite n'ọnwụ ya wee wetara anyị. Ndị ahụ na-achọ ịbụ ndị akaebe nyere ozi ọma ahụ na-ekpughekwere anyị ihe a site na mmụọ nke Chineke. Mmemme anyị na-eme taa a na-arụtụziri anyị aka. Nke mbụ, unu amarago n'abalị ahụ kpakpando a pụtara, o nwekwara kpakpando ndị ọzọ nọ ya. Urukpu, ọ dị ka ndị pụtara n'abalị, efe kpakpando dị iche iche. Kpakpando aghasaa, ị na-enye anya n'elu, ha dị 1001, dịka mgbe ahụ Chineke kpọpụtara Abraham n'ezi si ya nwale anya n'eluigwe, ole anya kpakpando ka nkụ, ọ sị ọ bụrụ na ị ga-agụtali ya na otu aka ụmụ gị ga-aha. Adị m sure na ọ bụkwa otu ahụ ka ndị na-akọwa hechiri anya n'elu kpakpando dị iche iche. And they decided to select one. They decided to look at one and concentrated on that one. Maka na ụmụ ihe dị iche nọ na that one. Wee lekwasị anya na kpakpando a, sị na o nwere ihe dị iche dị na kpakpando a. Wee were uche eji ahụ ihe na mmụọ Chineke nyere ha n'oge ahụ, wee na-ele kpakpando ahụ anya, na-ele kpakpando, sị na o nwere ihe dị na kpakpando a. Mgbe ha bịara legide ya anya, hụ na kpakpando a dị iche. Site na amamihe Chineke nyere ha, soro kpakpando ahụ na-eje. Kpakpando ahụ eduru ha durute ha na Bethlehem. Ọ pụtara na ọ bụrụkwa na ha soro kpakpando ọzọ na-abụghị nke a, ọ ga-edurukwa ha gaa to another destination. Nke dutere ha Bethlehem. Ọ bụrụ na ha họrọ ọzọ, ọ ga-edurukwa ha jee ebe ọzọ. Ọ pụtaziri na ndụ anyị akpanye bịa abago Jenụwarị na-akụ na-agbaji bifo ị na-amana ihe mere na Febụwarị, Maachị, Eprel ya na-eje. Na ndụ anyị dịka anyị na-azọ njem okwukwe a dịka ụmụ Chineke, kpakpando ọbụla nke ị họrọ iso ga-editamin ebe ị na-eje. Ịhọrọ kpakpando bụ dị nwa na Jesu Kristi, ya eduje gị Bethlehem. Gị họrọkwanụ kpakpando bụ ọkụ na mmiri, ya edunye gị ebe ọkụ na mmiri na-eji agba. Ajụjụ a na-ajụzi anyị taa bụ, olee kpakpando nke anyị ga-ahọrọ? The star you choose determines your destination, because there are a lot of stars up there. A lot of stars are commanding our attention today in this world. Some stars are associated with money. O nwere ọdị kpakpando ndị bụ ya ọgwụ gbasa ịchọkwara ego, nwa m bịa aga m enye gị ya. O nwere kpakpando ndị nọta ihe ha nọ n'ime ya bụ, nwa m ị chọrọ fashion, aga m enye gị ya. O nwere kpakpando ndị nọ n'elu, they are communicating different signals. Nke onye họrọ, oduje ya ebe kpakpando ahụ ga-eduje ndị họrọ ya nọ. Ndị eze atọ họrọ nke Jizọs, ya eduta ha Bethlehem. Ịhọrọ nke ego, ọ ga-eduje gị ebe ahụ. Ndị họrọla nke ego na-eje eje. Gị họrọ nke fashion,
ọ bụ ebe fashion ka ọ ga-eduga gị họrọ nke immorality, ọ ga-edugakwa gị ebe ndị morality na-eji aga. Gị họrọ nke ndị na-amaghị Chineke, ọ ga-edugakwa gị ebe ndị na-amaghị Chineke na-eji aga. Ndụ anyị dị ka all this heaven, ile anya n'abalị ka ahụ kpakpando dị iche iche nke anyị họrọ. Ile ahụ egwu ahụ chefuru m onye kere egwu ahụ, egwu anyị na-eji akụ egwu anyị eji agụ mgbe anyị dị ntakịrị. Egwu ahụ na-eji akụ nyorom yorom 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 yorom. Mama wụ egwu ahụ Obi somebody Celestine Obiakọ, thank you my brother, na-akọ maka nwaanyị jere na mmiri Cameroon, si ya were nwa ya tụnye na mmiri, so nwa mmiri ya jee were nwa ya ma nye ya ịda nwụrụ ya, were nwa m ma nye m ịda nwụrụ m. Nwaanyị akpọga anwụrụ dapụga ntịhe amamụ na-echetakwa. Thank you. O nwere akụbido egwu akụgo egwu ahụ, o nwere ebe Celestine Obiakọ na-abịa sị ihe onye achọkọfụ. That okwu nwere mmiri nne ya n'ime. Ihe onye achọkọfụ. Kpakpando ọbụla ị họrọ, ọ ga-eduga gị ebe ndị họrọ kpakpando ahụ na-eje eje. Jụkwa ese. Maka na ọtụtụ n'ime anyị adịghị aghọta ihe omimi dị na kpakpando a, na o nwere ụdị kpakpando dị iche iche, but there is only one star of Jesus Christ. Ejuba ha ebe niile. Otu aka nke anyị na-arụtụkwa aka, the voices nke na-agwa anyị unu anya ndị eze a bịaranụ, anụrụ ha ụdị olu dị iche iche. Abara n'ụlọ Herod agwa ha ihe chọrọ ịgwa ha, ha nụrụkwa na agwakwa ha ihe ọzọ. Voices, cacophonies of voices speaking. Ọtụtụ olu na-agwa anyị ụka taa. There are a lot of voices speaking, but there is only one voice of Jesus Christ. The voice you listen to, the voice that commands your attention, determines your direction. Ọ bụrụ na ị na-anụ olu Chineke, ọ bụrụ na mụ na gị na-abụ na-anụ olu Chineke, ọ bụ ihe Chukwu gwara anyị ka anyị na-eme. Ọ bụ olu ahụ ga-agwa anyị ebe anyị na-eje, ga-editaminụkwana ebe anyị na-eje. Mana ọ bụrụ na ihe anyị na-anụ taa abụrụ olu nke iPhone, ihe anyị na-anụ abụrụ olu nke teknọlọji, ihe anyị na-anụ abụrụ olu nke soshal midia, ihe anyị na-anụ abụrụ olu nke ga-agwa anyị otu anyị si enweta ego na otu anyị ga-eche enweta ego na otu anyị si abata anwụ echi. Ọ bụkwa olu ahụ ka anyị ga-eji kpọrọ ihe. Ọ bụkwa olu ahụ ga-eduga anyị ebe ndị hụrụ olu ahụ na-eje. Mind the voices you pay attention to, and mind the stars you choose. Afro bidona. Before I na-agarule 6 months, ọtụtụ enwere result. Dịka anyị na-ebido mmemme a iji dọọ anyị aka na ntị, na o nwere ọtụtụ kpakpando nọ n'eluigwe, mana o nwere otu kpakpando nke ga-eduga anyị n'ebe dị nwe anyị Jesu Kristi nọ. Ọ bụrụ na anyị họrọ nke ahụ, ihe adịrị anyị mma. Mana ọ bụrụ na anyị họrọ ndị nke ọzọ na-akwụ gburugburu n'eluigwe, ihe anyị hụrụ anyị ewere. O nwere ọtụtụ olu nke na-agwa anyị ụka taa, speaking through many channels, mana o nwere otu olu nke na-akpọ anyị oku nke ndụ. Ọ bụ olu nke Chineke. Ọ bụrụ na anyị nụrụ olu ahụ, anyị ga-enwe ndụ. Mana ọ bụrụ na anyị nụrụ olu na-akpọ anyị maka ọnwụ, ihe anyị hụrụ anyị ewere maka ihe onye achọkọfụ. Dịka anyị na-eje njem n'afọ a, otu ihe anyị ga-esikwa n'aka ndị eze atọ amụta bụ ihe gbasara ịdị mkpa ọ dị na anyị ga na-achụ àjà were na-enye Chineke, the spiritual benefits of sacrifice. Maka na ọtụtụ n'ime anyị adịghị amata ya. Anyị chere na ihe niile anyị nwere n'ọnwa anyị ga-erucha ya. Nwa m, Chineke na-ala ike àjà na-adị Chineke mma. O nwere ike ọ bụrụ na chọọchị ebe a ka ihe eweta ya, ị nwere ike chọọ ya n'ebe ndị na-adịghị ka ọ dị ha dị, ị nwere ike chọọ ya n'ebe ndị na-enweghị nri ha na-eri nọ, ị nwere ike chọọ ya n'ebe ndị na-enweghị mmiri ha ga-aṅụ nọ. But gbaa mbọ ka ihe ọbụla ị nwetara ka ị wepụta otu akụkụ ya ji chụọra Chineke àjà. Lee ka ndị eze atọ a garuru, mgbe ha garuru ebe ahụ hụ ihe ha chọga, ha manye aka n'akpa ha. Ọlaedo, frankincense na mee, ha kpọọ isi n'ala. Ọ bụ àjà, ọ na-adị Chineke mma. Sacrifice is very very important. Na olee mgbe ị ga-akpọrọ oke mmụọ na-eri oke àjà?
agbara ka agbara eji eji aja efe ya. Anyị bụ ndị Igbo. Chineke bụ agbara ka agbara, mmụọ ka mmụọ, oke mmụọ na-erikọ aja bụ aha ya. Aja ọ na-eri nwere ike dị different from nke ndị anyị megara n'omenala Igbo na mgbe gboo, mana aja bụ aja. Aja bụ aja. Ọ gbasara gị na ya, mara ka isi eme ya, mana ọ dị oke mkpa. Maka na ọtụtụ mgbe ihe na-adakwasị anyị, ọ bụ aja ndị ahụ ndị aja ihe na-ezelite isi were zọpụta anyị, maka na anyị mere ya were ntụkwasị obi tinye n'ebe Chineke nọ. So ndị mụrụ n'anya na Kristi, site na mmemme anyị na-eme ka a na-adọ anyị aka na ntị, mara kpakpando nke ị na-ahọrọ, maka na kpakpando ọbụla ị họrọ ga-editamin ebe ị na-eje. Ị họrọ nke ga-eduzi gị Bethlehem, gị jere Bethlehem. Gị họrọkwanụ nke ga-edube gị na den of kidnappers, ọba nke ga-ahụkwa onwe gị. Mara the voices we listen to. Maka na ọ bụrụ na anyị gee the voice of God, ọ ga-agwa anyị na ọ bụrụ na anyị laghachi azụ na be Herod, o nwere ike ọ bụrụ na ndị ahụ laghachiri azụ na be Herod ebe ihe isi, mana ọ gwa ha sị ngwasi n'ụzọ ọzọ lawa, ha esi ụzọ ọzọ were laa, udo adịrị ha. Ọ bụrụ na mụ na gị na-ege ntị n'olu nke bụ olu nke Chineke, ọ ga-enyekwara anyị aka ka anyị mara mgbe a na-ebu anyị na mgbe a na-aha anyị, mara ụzọ nke anyị ga-esi were jee wee dịrị anyị na mma. Mana ọ bụrụ na anyị na-ege olu ndị nduhie na ihe ndị nduhie, anyị ga-abụkwa ndị ga-aba na nsogbu. Dịka anyị na-eje njem a, ka ị na-ekpe ekpere, ka ị na-arịọ Chukwu, ka ị na-abịa ụka, ka mụ na gị na-ekpe ekpere, ka anyị na-arịọ Chukwu, ka anyị na-abịa ụka, ka anyị chetakwa na Chineke anyị a bụkwa oke mmụọ na-eri oke aja. Ọ bụrụ na anyị were aja wee na-etinye nkwekọta ekpere anyị, ụtọ ọbụla ọha ọnwụ obi ejiri chọọ ya bụ ihe Chukwu na-achọ. Ụtọ ọbụla anyị siri chọọ ya, ọ na-adị Chineke mma. Mana anyị ga-eji ezi obi were chọọ ya, dịka ndị a siri gba ha akpa ha wepụta ihe ha jiri chọọ na Chineke aja. Nwa Chukwu, aja na-adị Chukwu mma. Anyị arịọ ya ka o nyere anyị aka n'afọ a, ka anyị na ya jekọọ njem, ka anyị soro kpakpando ya, ka anyị nụrụ olu ya, ka anyị nwee obi dị na-achụrụ ya aja, ka okwukwe anyị nwee ike na-elite elu, ka nzọpụta ya nọnyere anyị, ka ebube ya kpuchie anyị, ka ihe ya na-achakwasị anyị mgbe niile, site n'aha Jesu Kristi Onyenwe anyị. Ekwe m n'otu Chineke.
ekpere nke ndị kwelenụ ka anyị jee na Bethlehem, maka na kpakpando ahụ, kpakpando Kristi nke ndị ọkammụta ahụrụ were bịawa Bethlehem, enyekwala anyị nke anyị, enyekwala anyị kpakpando ahụ. Anyị ga-ahọrọ ya, anyị ga-ahọrọ isoro kpakpando ahụ, anyị ga-ege ntị n'olu ahụ si anyị na anyị bịawa. Mgbe mụ na gị na-abụ bịara, olee ihe anyị ga-eji bịa ileta nwata amụrụ ọhụrụ? Bethlehem is a place of encounter. Mgbanụnụ ka anyị rịọ Chukwu ka o nyere anyị aka, ka n'agbanyeghị kpakpando niile nke na-ezute anyị na ndụ, ka anyị họrọ nke bụ nke Jesu. N'agbanyeghị olu niile nke na-agwa anyị okwu na ndụ, ka anyị họrọ olu nke Chineke, ka anyị werekwa ihe anyị nwere bịa leta eze dị ebube na Bethlehem. Nyelu m aka, nyelu m aka, aka o Maria, Maria, ka m were ihe nkwado na nkwa, nyelu m aka, aka o Maria, Maria, wedebe ihe nkwado na nkwa. Ka anyị kpee ekpere maka ndị nke Chukwu niile, ka ha were ịgba mbọ dị ukwuu na-achọ nwata bụ Kristi, ma werekwa ofufe sitere n'obi sara mbara na-efe ya. Anyị arịọ gị dị nwenụ. nyelu m aka, nyelu m aka, aka Maria, Maria, wedebe ihe nkwado na nkwa. Nyelu m aka, o Maria, wedebe ihe nkwado na nkwa. Maka ndị ọchịchị mba ụwa, ka ha ghọta eziokwu dị n'ozi ọma, ma were ikpe nkwụmọtọ na-agbara ọra odibo. Anyị arịọ gị dị nwenụ. nyelu anyị aka, nyelu anyị aka, aka O Maria, Maria, ka wedebe ihe nkwado na nkwa. Nyelu m aka, aka O Maria, wedebe ihe nkwado na nkwa. Maka ndị bi n'ọchịchịrị nke ọgbaghara, ụbịam na mpụ, ka ha nweta ife nke udo, uju na ikpe nkwụmọtọ ga-adịgide. Anyị arịọ gị dị nwenụ. nyelu m aka, Nyelu m aka, aka O Maria, Maria, ka wedebe ihe nkwado na nkwa. Nyelu m aka, aka O Maria, Maria, wedebe ihe nkwado na nkwa. Maka ndị niile kwerenụ, ka nweta nwere onwe ha nke okpukpe ha,
ma wetakwa mkpagbu maka okwukwe na njedebe. Anyị arịọ gị dị nwere. nyere anyị aka onye anyị aka aka O Maria, Maria wedebe ihe nkwelu na nkwa nyere anyị aka aka O Maria, Maria wedebe ihe nkwelu na nkwa. Maka ndị niile gbakọrọ n'oche nri dị ya nsọ, ka ha na-anabata ndị si mba ọzọ ma were ọṅụ ghọta uru dị na onyinye ha nwere. Anyị arịọ gị dị nwere. nyelu m aka Nyelu m aka, aka O Maria, Maria ha wedebe ihe nkwelu na nkwa nyelu m aka. aka O Maria, ha wedebe ihe nkwelu na nkwa. Maka ndị niile nwụgoronụ, ọkacha ndị anyị na-echeta na jamasị tata, ka ha site n'ekpere na arịrịọ anyị nweta ebere Chineke na ezumike ebe ebe na alaeze eluigwe. Anyị arịọ gị dị nwe anyị. nabata ha n'alaeze gị mara mkpụrụ obi ha Biko nyekwa ha udo. Ka anyị werezienụ mkpa ndị ọzọ dị n'ime obi anyị were chee n'ihu Chineke ugbu a. Chineke ji ike niile, kpakpando gị na-acha gbaa n'etiti anyị, mana ọtụtụ mgbe oke ọchịchọ ihe nke ụwa na ọdị ndụ na-enweghị isi anyị chọrọ ibi ekwebeghị anyị họrọ kpakpando gị nke ga-eduga anyị n'ebe ị nọ. Nna m, olu gị na-ada n'etiti anyị were na-agbara anyị ama ụzọ anyị ga-esi were pụọ ndụ, mana oke ọchịchọ ihe na-enweghị isi na ọdụ ekwebeghị anyị nụrụ olu ahụ. Anyị gbakọrọ n'ihu gị taa were na-arịọ amara gị na amamihe gị inyere anyị aka, ka anyị lezie anya họrọ kpakpando ahụ bụ Kristi, onye siri na ndị nwụrụ anwụ pụtakwa ọzọ ma na-achakwasị ụwa niile. Ka anyị nụrụ olu ahụ nke na-agbara anyị ama ma na nrọ ma na mmadụ, ka anyị ghara ịlaghachikwa azụ n'ụlọ Herọd. Ka anyị nụrụ olu ahụ, ka n'agbanyeghị ihe ọbụla ọ ga-eri anyị ịbịarute na Betlehem ebe anyị na-akpọ anyị oku ịbịa fee ego ofufe. Nna m, let us sacrifice it. Nye anyị obi nke anyị ga-eji taa ahụhụ ọbụla nke nọ ya n'ime, ka anyị nwee ike rute na Betlehem ebe ahụ ị na-akpọ anyị oku. Ka anyị nwee ike kpọrọ gị isi ala, ka anyị nwee ike fee ego ofufe, ka anyị nwee ike biri n'ime gị. Eze m, biko ekwekwana ka anyị gbachaa ọsọ a wee gbara aka laa. Nye anyị amara gị ka anyị kwudosie ike dịka ndị ọkammụta a, ndị amamihe a si n'ugwu na ndịda wee chọrọ gị bịawa. Ka anyị chọọ gị, chọsie gị ike, ka anyị zute gị, ka anyị nwee ọṅụ n'ime gị. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị.
kwere anyị ga-ekele Chukwu nna igwe onye nyere anyị ọkpara ọ mụtara sọ ya n'inwe n'anyị Jesu Kristi ka anyị ṅụleba ka anyị ṅụleba ụwa amụtara anyị otito dịrị Chukwu nna otito dịrị Chukwu nna otito dịrị Chukwu mmụọ nsọ onye nyere mbụ ka ọ dị ugbu otu akọ ga-adịrịde ndụ na ndụ niile ka anyị ṅụleba ka anyị ṅụleba ka anyị ṅụleba amụtara anyị onye nwa amụtara anyị ka anyị ṅụleba ka anyị ṅụleba ka anyị ṅụleba onye amụtara Chimle chimle oyoyo chimo Chimle chimle oyoyo chimo ihe na-emere m dị m mma n'ahụ ọ dị m mma n'ahụ ọ dị m mma n'ahụ oyoyo chimle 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 oyoyo chimo ihe na-emere m dị m mma n'ahụ ọ dị m mma n'ahụ ọ dị m mma n'ahụ oyoyo chimle dị m mma n'ahụ ọ dị m mma n'ahụ ọ dị m mma n'ahụ Chimle chimle oyoyo chimo Chimle chimle oyoyo chimo ihe na-emere m dị m mma n'ahụ ọ dị m mma n'ahụ ọ dị m mma n'ahụ oyoyo chimle chimo mma n'ahụ ọ dị m mma n'ahụ ọ dị m mma n'ahụ oyoyo chimle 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 oyoyo chimo chimle chimle oyoyo chimo ihe na-emere m dị m mma n'ahụ ọ dị m mma n'ahụ ọ dị m mma n'ahụ oyoyo chim ihe na-emere m dị m mma n'ahụ ọ dị m mma n'ahụ ọ dị m mma n'ahụ oyoyo chimle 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 oyoyo chimo chimle chimle oyoyo chimo ihe na-emere m dị m mma n'ahụ ọ dị m mma n'ahụ ọ dị m mma n'ahụ oyoyo chimle ihe na-emere m dị m mma n'ahụ ọ dị m mma n'ahụ ọ dị m mma n'ahụ oyoyo chimle chimle chimo chimle chim oyoyo chimo chimle chimle oyoyo chimo
mo ihe na mere m dị m mma n'ahụ ọ dị m mma n'ahụ ọ dị m mma n'ahụ ya oyo dị m ihe na mere m dị m mma n'ahụ ọ dị m mma n'ahụ ọ dị m mma n'ahụ ihe na mere m dị m mma n'ahụ ọ dị m mma n'ahụ Rụwanụ ụmụnne m ka aja m na nke unu bụrụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile ịnara. Dị nwenụ, anyị na-arịọ gị biko were obiọma gị lekwasị anya na onyinye nke ụka gị na-ebutere gị. Ọ bụghịkwa ọlaedo, mgba oke isi ọma na ude nnukwu isi ọma ka anyị na-ebunye gị, kama ọ bụ Jesu Kristi, onye ihe ndị a nọchiri anya ya. Ọ bụ ya n'ezie ka anyị na-ekwupụta, na-ehunyere gị, na-erikwa. Onye bụ dị nwenụ m ebighị ebi ebighị ebi. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi unu elu. Ka anyị nyenụ dị nwenụ Chukwu anyị ekele.
o kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile dị nwenụ o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa ta ụwa. N'ihi na taa ị gosipụtara ihe omimi nke nzọpụta anyị n'ime Kristi dịka ihe nke mba niile. Mgbe o gosiri onwe ya na ọdịdị anyị nwere ike ịnwụ anwụ, ijiri otito ọhụrụ nke anwụghị anwụ ya mee ka anyị dị ọhụrụ. N'ihi nke a, anyị na-eso ndị mmụọ ọma na ndị isi mmụọ ọma, ha na okpueze ike ọchịchị na igwe ndị agha niile nke eluigwe, na-ekwukwa otito gị ebighị ebi na ekwe. Jupụtara na eluigwe na ala. Hozana, Hozana, Hozana n'elu kasị elu. Ọ dị ngọzi bụ onye bịara na onye nwanyị. Hozana, Hozana, Hozana n'elu kasị elu. Ịdị nsọ ezie dị nwenụ mbụrụ isi iyi nke adị nsọ ọbụla. Ya mere anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ikwukwasa ha mmụọ gị, ka ha were ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka edunye ya n'ahụhụ ọnwụ were achịcha, ka ọ na-enye ekele nyawa ya, nyekwa ya ụmụazụ ya na-asị, naranụ nke ha, rienụ ya unu niile, nke ọ bụ ahụ m nke a ga-edurunye maka unu. Oh, come, let us adore. Otu ahụkwa ka o siri mee mgbe erichara nri anyasị, o buru iko nsọ, ka ọ na-enyekwa ekele, bunye ya ụmụazụ ya na-asị, naranụ nke ha, ṅụọnụ ya unu niile, ka ya bụ iko nsọ nke ọbara m, ka ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi ime mmadụ, ka e were gbaghara njọ ga na-emenụ nke ha na ncheta nke. Oh, come, let us adore him. Oh, come, let us
anyị gwupụta n'ihe omimi nke okwukwe ha anyị na-eme ugbu a. Ị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị. O Kristi, dị nwenụ, ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị ehunyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị gụnyere anyị na ndị tosiri kwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi, bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwenụ, cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya ya na popu anyị Leo na Archbishop anyị Jose Gomez na ndị echiri echi niile. Chetakwazie ụmụnna anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ ahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị arịọ ka ị meere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Joseph dị ngọzi bụ di ya, ndị apọstụl dị ngọzi na ndị nsọ gị niile, ndị mere uche gị kemgbe ụwa ta ụwa, keta ekpe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na anyị dịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa ta ụwa niile. Amen, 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 amen. Blessings and glory, wisdom, thanksgiving, and honor, power and might belongs to the Lord forever and ever. Amen. Ụmụnne m, ka anyị were n'ekpere n'ụwa onye nzọpụta anyị kụziri anyị, were bekuo Chukwu nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị na-arịọ o sebụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka azọpụta anyị na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị gaa, kama n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na anyị dịkọ n'otu ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'ibe unu ekene nke udo.
nwa atụrụ nke Chukwu. Lee di nwe anyị Jesu Kristi onye na-ekpochapụ njọ nke ụwa. Ọ bụ ya bụ kpakpando ahụ na-eduru anyị ebe Chukwu nọ. Ọ bụrụ na anyị gee ntị n'olu ya, anyị ga-agaru ebe Chukwu na-akpọ anyị oku. Ha bụ ndị a gọziri agọzi, anyị bụ ndị a gọziri agọzi, bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. $554. Hymn 554. Number 216.
Dị nwenye nna nwere obiọma, anyị na-arịọ gị were ihe nke eluigwe gị na-ezi anyị ụzọ oge niile na n'ebe niile. Biko ka anyị were obi dị ọcha na ịhụnanya kwesịrị ekwesị na-anata ihe omimi nke a ọ sọrọ gị ikenye anyị oke n'ime ya site na Kristi onye nwe anyị. Orito dịrị Yesu. Ka anyị gee ntị n'ọkwa ndị dị mkpa. Ndị karismatik nke parish anyị, ha na-ekele mmadụ niile ndị na-ebịa nọnyere ha na crossover night nke emere, ma na-asị na afọ a ga-amara anyị ncha mma. Ha nwekwara Bible verses nke a ga-eke nke edefọrọ from the crossover night. A ga-eke ya ma agbasa mass, so onye isi ha ga-apụta ma agbasa mass kee ya, so onye chọrọ ọnụ o were ya. Los Angeles Archdiocese Religious Education Congress 2026. Ọ ga-amalite na February 19th to 22, 2026. Ihe gbasara ya bụ emume dị na bulletin, so ọ bụrụ na ị nwere mmasị maka ya, ị chọọ bulletin anyị. Diaconate formation nke anyị ma a na-akpọ deacon. A ga-enwe emume gbasara ya na January 11th, 2026. Ọ ga-amalite na 2 p.m. to 4 p.m. Ọ ga-adị na Zoom. So ọ bụ na ị nwere mmasị maka ya bụ ị nwere mmasị ịbụ onye deacon, biko ị chọọ bulletin anyị ka ịfụzie ihe ndị ọzọ gbasara ya. Josephine ihe si Aba. Is she here? Or never? Josephine ihe si Aba. Oh, okay, dear. Okay, sorry, Pico. Okay, one eye wine. Unaya na azụ ga-afụ onye kwụ ọtọ n'azụ bụ di ya. Ọ nọrọ ebe a. So one eye wine Josephine bụ nwunye our brother. Nwanne ya nwoke rapụrụ na Nigeria on 29th December. So biko anyị ma ka anyị si eme ka anyị kpọtụrụ ha ma kasị ahụ obi. Ezinụlọ Karista Ezeokoye si na anyị ga-akụ ngaji n'eze ma agbasa mas, so ọ ga-adị na parking lot. So biko ka ị na-eri ka ị na-ehicha, biko anyị chọọ ka ahụ any trash n'ala, ka ị na-eri ka ị na-ehicha. Biko anyị chọrọ enyemaka, anyị chọrọ ndị ga-enyere anyị aka, mmadụ 3 ga-enyere anyị aka iwepụsị ihe ndị a ka etinye ya ebe ọ na-adị ma gbasaa mas. Biko ọkachasị ụmụ nwoke, so biko agbasahara mas. Biko anyị chọrọ ndị ga-enyere anyị aka to dismantle biko so ọ bụ na anyị nwere time, biko agbasa mas bịa nyere anyị aka ka anyị dismantle ya. Anyị nwere ndị ọfụrụ tata. If today is your first time of worshiping with us, please may you be on your feet. Oh, sister. You and your baby, you are welcome in Jesus' name. So kita anyị na-ekelezi
onye isi nchụaja n'ụbọchị taata bụ Fada Maslenus Mbata. Ka anyị kụpụrụ ya aka. Anyị na-ekelekwa Chineke n'isi ndị otu anyị ndị nke batara abata, ma na-ayọkwa Chineke ka o duru ndị nke nọ n'ụzọ ka ha bata n'udo n'enweghị nsogbu ọbụla n'aha Jizọs. Otuto dịrị Yesu. Asọkwa mmasị mmadụ niile, Happy New Year. Onweghị overdose. Happy New Year. Ka Chukwu gaa n'ihu na-agọzi anyị n'aha Jizọs. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa gwụsịgo, ka anyị lawa n'udo.